ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC kwupụtago ebumnobi ha ịchịkọba mmemme ọpụta ndị ekwuru ka emegharịa n'ụfọdụ ọgbọnta nkwado dị iche iche dịka ndị Election Petition Appeal Tribunal si wee mee ka amata n'izu ụka abụọ nke ọnwa Febụwarị afọ ọzọ. Onye isi oche INEC Ọkammụta Mahmood Yakubu mere ka amata nke a n'ọgbakọ ya na ndị ndu otu pati dị iche iche chịkọbara na ndị Inter-Party Advisory Council na Abuja. ABS Abuja Bureau Chief Princess Ekwuyajide wetara anyị ka ya bụ mmemme si gaa. Na ya bụ nhọpụta dị ụzọ abụọ imegharị nhọpụta n'ebe ụfọdụ dịka ụlọ ikpe siri kwuo na nhọpụta mgbakwunye ka e wee mechie ohere sitere n'ọnwụ ma ọ bụ nkwụsị ọrụ ndị nọbụ n'ụlọ omeiwu nke etiti na nke steeti. Onye isi oche ahụ kwupụtakwara na agbanyeghị na ya bụ nhọpụta dị iche iche na ha na-ezube imekọta ha abụọ n'otu ụbọchị. Ọ kọwakwara na mmegharị nhọpụta bụ maka naanị ndị zọburu na nhọpụta ahụ na mbụ ma ọ bụ n'otu chọrọ ịgbanwe onye nwụrụ anwụ, ebe nhọpụta mgbakwunye bụ nhọpụta ọhụrụ nke pụtara na ndị otu ndọrọ ndọrọ ga-eme nhọpụta nke ha tupu oge a enyere n'iwu eluo. Ọkammụta Yakubu kwere ndị ndu otu ndọrọ ndọrọ ọchịchị nkwa na ekpesie ikpe gbasara ọchịchị na INEC ga-ewepụta okwu nchịkọta akwụkwọ mkpesa niile tinyere ndị ụlọikpe gwara ha ka ha nye asambodo igosi na ọ bụ ha meriri. Onye isi INEC kwuokwara njikere ha ime nhọpụta iji dochie ebe niile ohere dị n'ụlọ omeiwu nke etiti na nke steeti ma kwee nkwa inye nkọwa zuru ezu maka ebe ya bụ nhọpụta ga-ewere ọnọdụ n'oge na-adịghị anya. Site na Abuja, Princess Ekwuyajide, akụkọ ụwa ABS.